Ndewonu ndị be anyị. Onye unu na-alụ olu ya bụ nwaada nne nna ya. Ụbọchị nke taa ewetara m na akụkọ gbasara obodo Idu n'Ọba. Ụmụaka, o nwere akụkọ m ga-akọrọ unu. N'oge gboo, o nwere obodo abụọ a na-akpọ Idu n'Ọba. Obodo a dudebe onwe ha nso. Ha na-emekọrịta ọtụtụ ihe ọnụ, ha na-azụkọrịta ahịa ọnụ, ha na-echukọrịtakwa mmiri n'otu iyi, ha na-emekwa ọtụtụ emume mekọọ ya ọnụ. Mana o nwere ihe mere nke bịara itisa obodo abụọ a. N'oge ịkọ ihe ubi, obodo abụọ bụ Idu n'Ọba kọrọ ihe ubi. Mgbe ha kọchara ihe ubi ha, o wee ruo mgbe wo ihe ubi. Ọ bụrụ na ihe ubi obodo Idu epughị ka ha tụrụ anya, ha ghọtaghị ihe ubi ha kụrụ. Nke a mere ka ọtụtụ ndị Idu jee n'obodo Ọba wee gaa ghọta ihe ubi ndị Ọba kụrụ. Ha ghọrịa nke ukwuu, nke wutere obodo Ọba. O wutere ndị na-akọ ihe, nke mere na ọgbaghara bido dịwa n'etiti ha. Ndị obodo Ọba bịara ịnụso ndị Idu ọgụ. Ihe a mekata nke mere na ha bidoro dịwa n'iro. Ebe ọ bụ na ha hụrụ onwe ha, ọ bụ n'ahịa o, ọ bụ n'iyi o, ọ bụ n'ebe ọ bụ n'ụzọ, ebe dị iche iche ha hụrụ onwe ha, ha na-anụ ọgụ. Ndị okenye Idu wee hụ na ihe a ga-ebutere ha agha. Ha kpatakọrọ ọnụ wee sị na ha chọrọ udo, n'ihi na ọ bụ ha chọrọ okwu. Ọ bụ ndị be ha, ndị Idu jere n'Ọba wee ghọọ mkpụrụ ihe ha kụrụ. Mgbe nke a mechara, ndị Idu kpụkọrọ wee jee n'Ọba wee yọọ ha dododo ha gbaghara ha, na ọ bụ enweghị ihe oriri mere ha ji wee bịa zuru nke ha, na ihe ubi nke ha kọrọ amịghị mkpụrụ ka ha tụrụ anya. Mgbe ndị Ọba nere anya tụlee wee hụ na ha ka nwee ọtụtụ ihe mkpụrụ nke ha kọrọ, ndị Ọba kwetakwara na udo ka mma karịa ịlụ agha. Ha makwara ndị Idu ikpe wee sị ya tupu ha agbaghara ha na agwa ha kpara, na ha bụ ndị Idu ga-abịa kọọrọ ndị Ọba ihe n'oge ọkụkọ ihe n'arọ na-abịa. Ndị Ọba kwetere n'ihe nke a gwara ha. Ndị Idu yọkwara ka udo chịa n'etiti obodo abụọ a. Malite ụbọchị ahụ gawa, Idu n'Ọba na-ebi n'udo. A na-ahụta ha dịka nwanne. Idu n'Ọba na-emekọrịta ọtụtụ ihe dị iche iche. Udo chịrị n'etiti Idu n'Ọba bido ụbọchị ahụ wee ruo taa. Ihe mmụta dị n'akụkọ a bụ na udo ka mma karịa ịlụ agha. Ọzọkwa bụrụ na ihe dapụta, nsogbu dapụta n'obodo, ọ na-aka mma ịghọrọ udo, ịbịakọ ọnụ. Ndị mebili ihe maọbụ ndị mejọrọ ekwete na ha mejọrọ wee yọọ mgbaghara. Ya bụ na mmadụ kwesịrị ikwete na o mejọrọ mgbe ọbụla o mejọrọ wee yọọ mgbaghara ka udo wee chịa. Ọzọkwa bụrụ na izu ohi na-enweghị adịghị mma, n'ihi na ndị Idu jere zuo ohi ihe ubi ndị Ọba, nke butere nsogbu. Ọ ka mma na ịyọrọ karịa ije zuru ya n'ohi, n'ihi na ọ bụ na ndị Idu yọrọ ayịyọ, ndị Ọba ga-enye ha ihe owuwe ihe ubi. Ebe a ka akụkọ nke ụbọchị nke taa na-abịa na njedebe. Ndị be anyị, ngwa nke emesịanụ.